Attractor, DJ, Genevieve, cha ugbo kwenu ndị ba kwezu onu ewatago aha m bụ Ekene dịrị Chukwu Ijemba mana ụmụ nwa na-akpọ m Humble Smith ọhịa na-akpọ m maka m onye egwu nna m akụ egwu esi m Imo steeti ebe a na-akpọ Uruala n'Imo steeti ebe a ka m si na-akụ egwu na-akụtechukwu ike ọhịa ahụ mbọ na-agba mbọ nji ebi ndụ m na-ahụtakwa ego nji a survive bekee kpọrọ ya ịsaga survive hustle ịghọtala so ana m ekene unu udo dịrị unu birikwan ịrago Chineke gọzie unu kunu ndị na-akwado m eri mgbe m bidoro kụwa egwu eri mgbe m bidoro gbawa mbọ a ka m fụkwa na egwu m a ga-apụta ụwa ka ma nwee ike kwado m Chukwu gọzie unu ịghọtago m ga na-eme unu ọfụma m ga na-agụgụ ha iwe na-eme nke obi na-adị unu mma ịghọtago ihe gbasara egwu otego bido na ndụ m otego m kụbara egwu akụbago m egwu kemgbe m pere mpe masị mgbe m dị arọ ise ka ihe niile a bidoro ịma ọ na-adị mma mmadụ ịmụ ụzọ chọpụta ihe dị ya n'ime ma chọpụta ihe ọ ga-abụ mgbe ọ ga-adị ịghọtago so m bido n'oge kụba egwu m nne mụrụ m na-agụchikwa egwu ike ọ na-agụ egwu ọfụma ma ọ mee m ịghọta so adị nna m bụkwa nwoke na-akpụ egwu ọ na-akpụ egwu o nwere ntị eji anụ egwu so ịghọtago ka m na-eto gbasara egwu abịa n'aba m arụ onkwe ezigbote onye isi na-akụchi egwu ike mgbe aha na-akpọ Bright Chimezie onye bụ onye nne nlele anya so ka m na-ekiri egwu m abịa nwee nnukwute ịhụnanya n'ebe egwu nọ ka m gụchara sekọndịrị school ka m bazi egwu onwe m eziokwu na ebe ọ bụ na m ga-edenwuru ndị mmadụ egwu fa na-agụ ọ ka akụkọ mma na m dewekọrọ onwe m ka m makọ ma ọ ga-adabara mụnwa ịghọtago mana ịdị na-egwu ọ dịrọkwa izi ọ dịrọ fechaa ịghọtago ihe mmadụ gabiga etego ihe mmadụ gabiga erikakwa iji kpatakwa n'ego ọsọ ihe bụ isi bụkwa ego ị gaghị ejikwa na ya ọ bụ ọsọsọ igwu egwu a ị na-agụ bụ nọsọ igwu ọ ịgụcha na gị na ndị be ga na-agada egwu ịghọtago ihe egwu adịrọkwa izi ma m na-ekwu ọdịrịzọ dịka ya ụmụ ekwu ọ dịghọkwa fechaa ife a na-afụ na ihe erike maka na ọnwụ naanị gị ma agụ egwu ịghọta kama ịdị na bụ nwa chalenji na-adịkwa na bụdị ogbonge chalenji na-edistọbụ na-enye nsogbu ọfụma okwu ego ịmata ihe gbasara egwu a ọ na-eri ego ọ bụkwa onye nwere obi na-eme egwu ahụ ga-enwere obi ma mmenwu egwu a so mgbe m na-agbagote chalenji mfesi gakwa akwụkwa ihe gbasara ego ịghọtago ihe gbasakwara ka egwu nke ị ga-agụ dị ga-aba nwa kọsọ nwe ụdịka egwu ma na-agụbe ego nka agụọ nka ị ka na ọkwa ofu ebe ị nọ ọ dịka ada aga iru ada aga azụ ka ihe na-eme so ọ dịrị izi mana ihe dị na ya wụ na okwukwe inwe okwukwe n'ihe ị na-eme ma nwe okwukwe na Chukwu okwukwe na Chukwu ga-aza gị ọ ga-azarịrị gị ịghọtago and ịmakwa na ị na-agụ na ị na-agụtachi ya ike ọ bụkwa na ọjọọ ị na-agụ egwu nọ maka ndị ọzọ na-agụ ọhịa dị na ya so ihe mmụọ agabiga erike ma m tụrụ gị asị ihe ngabiga erike mana ekpere m bụ ka ndị na-agbagotekwe amụtakwa n'ife a na-egwu nna ka ọ baala unu kụghalite afụtalụ ụdịka afụ nta afọ Chukwu agọzie gị ịghọtago udo dịrị unu ihe niile ngabiga mma akpọ ya ndị bekee kpọrọ ya experience so mụ akene Chineke mgbe m ji agụba gụruo mụ arọ 2008-9 ka m bịa si Abakaliki Ebonyi steeti ebe a mụrụ m ebe m nọ eto ka m bịa si ebe a wee pụọ nwanne na nna m na mmụọ ga-apụkwa ka m jekwe gị gbaa mbọ ka m makwa ihe egwu a ga-apụtara m so nwee si Abakaliki bịazie Asaba ebe a ka m bịa gbaa mbọ dịka arọ ịtọ so mgbe o ruru na 2012 nsi oke ebe ọ bụ na esigo m Abakaliki bịa Asaba gbaa mbọ gbarụta onye ike kwere m ka m pụkwa batakwa Lagos
mana asị na onye ije adị efu ị na-aga ije ka ị na-aga ije ka ị na-amụtakwa so mụ agbatasị Lagos ebe ihe niile na-akpọtụ mgbe m na-asaba emekwe m ụmụ ihe fim ụmụ ihe Nollywood agasị so mgbe m batasị Lagos m chọpụtazie na ị gbasara egwu akwa atara akwụkwọ m n'ike kwere m kama na onwe ụmụgasị ihe dị iche iche n'idi ịmụtakwa n'idi itinyekwe ịghọtago ka dị egwu na-agazi aga na ọrụ ịbụzi na-agụ na-asị mma na na-agụ egwu ịghọtago so mgbe chọpụta na enidiri m onye ga-akwado m ịghọtago onye ga-ahụpụta ihe dị m n'ime onye ga-ahụpụta na ihe egwu a na-akụ n'idiri ihe oge ya ga-abịa etinyekọta egwu a ọchake so bekee na-akpọ ya management ịghọta so Chineke wee gọzie m wee fụta nwokorobịa na-akpọ Bob Kelly onye ahụ CEO Entice Entertainment so anyị team kọzie ịghọtago so ọnọdụ na anọ m under Entice Entertainment so eri mgbe anyị bidoro bịa zukọ ọnụ that was in 2013 you understand so ihe na wee na-agazi ọ na-aga ọ na-adaba nwayọọ a na-agbakwa mbọ a ọ dịkwa izi eziokwu na-agwa gị ma ndị onye ebe onye sọkwara nọrọ na ihe ọbụla sọkwa gị na-eme bụrụ onye chọrọ ịbụkwa ị na-achị ị na-agụ egwu ka ọ na ịchọrọ ka Chukwu gọzie gị gasị onye agụ egwu eziokwu ga-agwụ bụ na ọ dịrị izi ọ bụrụkwa ihe na-afụ na ihe nlekiri bụkwa otu akụkọ dịkwa anọ m na chọọchị gbesara Chineke akwa si n'ike agwụkwọ m na ihe ahụ mma ghọtaziri na-eme ghọtago anọ m na steji a na-akpọ bekee na-akpọ ya give go up ịghọta mgbe dị egwu bịa ịghọtago obi aṅụrị ejupụta m n'obi m wee dee egwu na chọọchị anyị gụpụta dị egwu okwu etika ebe niile na-agbasa ịghọtago mme nke izi mere mụ na nwanne m nwoke na-akpọ Fino osika onye obodo kwa ịghọtago onye Igbo nwe afọ Igbo mgbe anyị gụcha nke nzi agụrụ egwu n'arọ 2015 owelu n'arọ 2016 nwokorobịa na-akpọkwa Davido ịghọtago onye anyị nyasokwa agụkwa egwu na-agụchikwa egwu ike m ga-amakwa ya so anyị eme remix agụgharịkwa dị egwu tinyekwa ya obele ịghọtago ose na nnu ka ọ tọkwa ụtọ ọfụma wee gụpụtakwa ya so egwu etikasịzie nke dịzi iche wee tikasịzie si ma Naijiria bazie mba ofesi ebe niile ụwa niile wee mara dị egwu so otu aka Chineke si wee gọzie nwanne gị nwoke mana ọ dịrị izi ihe niile bụkwa na ego oge ya wụ time bekee kpọrọ ya time nke ọzọ dịka ibi awụrụkwa bụ patient inwe obi umeala inwe obi dajụọ mana na mgbe onye osi na-adị n'oge ga-abịa Chineke wee lụta gị ịghọtago dịka mgbe ahụ ị ga studio ị ga-eji studio egokwa na egwu adịkwa n'izi ị ga-ewetakwa ego kwụkwọ ụgwọ studio kwụọ ụgwọ nka my brother ịkwụọ producer ụgwọ ịkwụkwa ụgwọ studio ị ga-agụ igeri nne ga-anwụzi ọ dịrị izi mgbe a ka na-ara mgbe na-arakwa na studio mgbe m bịa Lagos ọfụkwa na studio ka m na-ararụ achọrọ m gị ebe a ịghọtago ma mgbe m rarụ na briji dị na Bega ịghọtago mgbe ụbọchị ji mbịa Lagos na briji ka m rarụ maka nwere ebe mmadụ nwere ebe m ga-alalụ onwe ebe m makwa kama na all these things ask me agwara m no experience ihe mmadụ gabiga eri ka mbịasị ka m gụwarụ na ụmụ ihe niile m megasịcha iji wee kpata ego iji wee mee ka ihe na-agara m ọfụma maka mgbe egwu na-adịrị agara m ịghọtago ka egwu na-adịrị agara gị ga na-eri nri ị ga na-agbanụ mbọ ka ihe na-agaziri gị ọkụ ya so ngwasịkwa m ihe dịgasị iche iche m mechakwa iji wee na-akpatakwa obere ego ji na-erikwe nri ya taa ka m ọchụka na-asị ya nara otito ma mgbe m mekwa nke a na-akpọ kpọmkpọ wọk ịghọtago ije ebe a na-arụ na misi aja ịghọtago buru aja misi simenti buru blọk ma ụmụ ihe dịgasị iche iche onwe mmadụ na-afụrụ ọkwa ife mmadụ ji anya afụ erike mana ahụ m onye obiọma ahụ m onye ụwa ọma so ana m enye Chineke otito ọ dị onye dịka Chukwu ihe ọma ị na-eme n'ụwa nwanne m tụkwasị obi na Chi maka ihe niile mmadụ nwere n'ụwa o si na Chi ọhịa m gwụkwara n'egwu o si na Chi ka m nụkwa o si na Chukwu nwanne mmadụ my brother waghachi udo ị na-agụba Afro pop high life you understand na-agụ Afro pop music with vision of high life
You understand? Because if I see you, I'm see way to sound I jito, sound more jito, and I be a high life. You what I go? Come on. Everybody know, I know now in new school. You what I go? If any change. You what I so. Imagine anana go no high life go so me miss secure no with afro you water all new school you water go you keep was no afro pop high life the new school afro pop high life you water you didn't wa na o mataro sandun kiji agu mo ni sha agu ye kampa woni na agu dem ma egwu na ndị man na ege ntị ọba ha arụ ha mụta ihe na egwu gị yotago egwu kwesịrị inwe ozi yota egwu kwesịrị inwe ozi onye ga-egwu nwe ozi na-ezi through the egwu igoro yotago onye egwu na egwu ọbụkọ na ọsọ na aja na agụ egwu na-ewe ni ọkpa na-etinye ọkpa elu na-aṅụ mmanya ọbụkọ ya wee egwu ọ na-adị mma ijekwe na egwu emụta ofu ihe na egwu a yotago ọkwa ime njila akụkọ onwe m ọbụkọ na ọma bụ na ndị too perfect mana ihe mma kwa ngụ egwu ị ga-egwu m ị ga-amụtarịrị ofu ihe na egwu m ọ ị ga-ahụtarịrị ozi na-ezi through the egwu yota so ekene dịrị onye ọbụla na ndị otu m anyị ncha na-akụ egwu anyị na-anwụ ụka anyị yotago anyị na-anwụ ụka anyị so egwu a na-akpọ report my case otego m gụkwara dị egwu edego m dị egwu n'arọ 2016 ya ede m degwara 2016 after ka mgbe m gụchara Osinachi ka m dere egwu edego m dị egwu dosa ịghọtago kama ịma na a sị na ụkwara oge ọ daa ịghọtago ada agbata ụwa n'ọsọ so ka m gụchakwara ya edosakwu ya ịghọtago a na-eche mgbe ọ ga-adị mgbe ọ ga-adaba ịma ngwa ya daba ọ na-adaba so anyị echezi mgbe ọ ga-adaba o wepụzie DCA ka ọ bịazi daba ịghọtago DCA arọ isi ewu 2019 Manema egwu so na ofu ụmụ egwu dịgasị na my album man drop album last year album ahịa Osinachi album and emekwe concert the concert bụ otikasịkwara obodo ịghọta so ka bịazi bido this year abịazịa check ya ka egwu ga-adị mma drop this new year ka eji wee bido the year ọ nwere first project yetago so wee bụrụzie report my case bụ egwu izizi daba anụ yetago anyị wee mee vidio ya onye direct video kwa nwa okorobịa na-akpọ Clarence Peters m ga-amụkwa onye na-ekwu Clarence Peters ọ na-eshoot gwogwo ihe ọ na-ese na video Chukwuma ịghọtago so Clarence bịaziri ya mee the video ya baa so na-egwu daba so ebe ọ bụla ị nọ ọ na-adaba ebe ọ bụla ị tinyere isi egwu na-adaba ịghọtago dabagide nke bụ na egwu onwego 1.something million views na YouTube ọ dịkwa n'izi check ya na ya ịghọta ọ dịrị izi so omenji na-asụ na ihe omni na-eme n'ụwa tinye Chukwu make sure na anya ka Chukwu dị ya ịghọta so report my case with egwu and ọ na-adaba ụkọchukwu Okechukwu kwuru okwu Chukwu n'ụlọ Chukwu dị n'arọ Chukwu ụkọchukwu Okechukwu kwuru okwu Chukwu n'ụlọ Chukwu dị n'arọ Chukwu ụkọchukwu Okechukwu kwuru okwu Chukwu n'ụlọ Chukwu dị n'arọ Chukwu ụkọchukwu Okechukwu kwuru okwu Chukwu n'ụlọ Chukwu dị n'arọ Chukwu ụkọchukwu Okechukwu kwuru okwu Chukwu n'ụlọ Chukwu dị n'arọ Chukwu ọ dị izu Bina gari na-eme mma agafe na mụ papa when you are going and doing good lekwe m remember Oluwa very super power in my case no retire when he promise no dey fail papa biko be oneka one shake kwa my hip hop makosa egwu ajenye otito lele check me in check me out I can't complain ngwa soro m tobe Jesus otimbodo ọ na-adaba ma chọkwunu ma na Jehova weze ihe ọbụla na-eme n'ụwa kwụba aka gị ọtọ biko kwụba aka gị ọtọ ma tinye uche n'ihe ị na-eme itinye uche n'ihe ị na-eme tikwasị obi gị ma nwee okwukwe n'ihe ị na-eme na ọ ga-eziokwu ọ ga-adịrị gị na mma nwee okwukwe adaghị n'ụzọ egekwa na ntị na ihe ọjọọ egekwa na ntị na ndị ga-agwa gị ihe ga-akụgbu mmụọ gị ịghọtago dosie onwe gị ike kwụwa aka gị ọtọ ma na-emesi ihe ị na-eme emesi ya ike n'oge na-adịrị anya Jehova ga-agọzi gị Osinachi ka m nụkwa Osinachukwu nwanne mmadụ
na-ahapụ na-ekiri Isi Mbido TV. Ịghọtago ebe a ka obido Isi Mbido TV. Ị na-ekiri ya obi ga na-adịghị pụcha obi ga na-adịghị nyafụ ịghọtago Jehova gọzie nụ mana ọ ga na-adaba otu o si adabalụ m ọ ga-adabakwalụ gị n'ime okwukwe na Chukwu.